Ka gaba n'iru ndị isi ndị agha ekwugo na ndị agha na-aga n'iru na-azụ oku banyere ibu agha megide ndị osochi egbu bụ ndị na-aghasa ndụ na ngwongwo ndị mmadụ. A na-eme ka matara ndị agha anyị edebesigo ndị otu ha ebe na ebe dị iche iche na-alụ ọrụ kwesịrị ha ka achụte ndị osochi egbu aka hụ na ebe na-enweghị ezi nchekwa na-enwere ezi nchekwa ebe ahụ. Onye nta aka anyị bụ Princess Ekwela wetara anyị akụkọ a. Director Defense Media Operations Major General Edward Buba bụ onye kwupụtara nke a n'okwu nkọwa nke izu ụka abụọ gbasara ọrụ ndị agha na-aga n'ihu n'okirikiri Nigeria sịrị na ndị agha nwoke na nwanyị ga na-etinye onwe ha n'ihe mmerụ ahụ oge niile maka ichegide ala Nigeria. Ọ kọwara n'izuụka na-eso ụbọchị 17 n'ọnwa Ọgọst afọ na ndị ọgụ gburu ndị mmejọ ụjọ 28, nwụchikọ ndị mmenye ụjọ 92, ndị ogbuegbe 6, ndị ntọ 3, ndị na-enyere ndị omekome aka 6 na ndị ohi mmanụ 7. O kwukwara na ndị agha zọpụtara mmadụ 82 ndị ntọtọrọ ma napụ ndị ohi mmanụ ego dị nde naira 876, narị puku naira 450 na 100 naira 8, ma tinye na agụkọta ọnụ ndị agha napụtara ngwa agha dị 108 na mgba agha dị 564. Major General Buba kwuru na ndị agha na Niger Delta chọpụtara ma mebie ụmịana 36, ugbo osisi 62, ebe ndote ihe 73, ma ọtụtụ ndị ọzọ ga. O kwenyere na ndị agha nwere ike ịchọpụta ndị niile chọrọ imelụ ndị obodo ahụ na Nigeria ma nye ha ọnọdụ na nga. Site na Abuja, Princess Ekwela, akụkọ ụwa ABS.